Nnewi ekele mụnọ. Nnewi, happy Christmas season. New Year na-abịanụ 2026 ga-aga 2025 ma ọ bịa nọ ya. Ife m bịara bụ na nnukwu ife mee. O mee na Nnewi, mee na Anambra, mee na Nigeria. Maka na amarọ m ndị nọ n'ụdị ụcha n'ọgide ruo na 100 years. Abụrụ mụnwa abụrọkwa ndị a. Mana nke a o mee na Nnewi, na-eme na Anambra, ọ bụla ife ịlụba ama. N'ọnya ka ndị wee gbapụ na-agba sị na mma na-abịa ụbọchị a na-eselebreti ya. Ụbọchị o mere 100 years kpọmkwem anọ m na Nnewi. Okay? Ọsị anyị dị campaign. O nwere rally anyị mere na Nnewi, mana esikwu ya na-agbaga ebe nke ọzọ. Wee bụzie na tata ka a na-emezi ma Ofala na 100 years. Onye dị ndụ wee na-eme Ofala at 100. Ịchọ ịma etu igwe ada, ije ekwe n'aka ịmanọ igwe ka ikwe n'aka. Ikwe n'aka ịmanọ igwe. Asị m na ntụ etu aka m chọrọ ịdị. Ma ntụ nọ etu aka m chọrọ ịdị. Ekpere anyị n'isi nnukwu eze anyị bụ na Chineke nke a kabụghị mbido. 100 bụ mbido. Ịma na the part of the Bible nkwenyere na ya ife gbasara age and time mmadụ ga-anọ n'ụwa bụ Genesis chapter 6 verse 3. No, he was that my spirit shall not abide in man forever, for he is mere flesh. His days shall be 120 years. Mgbe a bụ n'oge ahụ mgbe e kere ụwa. Mgbe a ndị mmadụ ada anọ ga-aka. Kịta enwezi teknọlọji. Itinyezie teknọlọji ya na ịnete ma ime ibe a. Maka afọ mgbe strict discipline nna anyị nwere. Ịmakwazi ebe a na ebe eze anyị na 160, ọ bụghị sọ 150. So na anyị na-enye anyị ma nọ n'ịkwụrụ wee na-abịa anniversary ya. Boy eme 120, emekwa ya. Boy eme 150, gwara ndị ka ya anọdụ ya. Anyị niile and we live healthy living. Ka anyị wee nọruo etu abụọ nọ. Healthy living. Ndị okwebere ememe ọbụla anyị na-ene anyị anya oge ọ ga-agba ọgbabụ n'okwu ọtụpetụrụ anyị azụ ụdị ndụ ọ na-ebi o ji wee kpọọ ka igwe at 100. Anyị na-amụta from him maka na anyị maka anyị na-esere ya anya etu a ya onye nọ 50, 60 onye 100 aka na-abụ ụkpọchị na-bounce, na-eje meeting niile, na-eje ebe niile and so on and so forth. So ekpere anyị bụ na ngọzi si na nna anyị a ọ ga-efe anyị niile in Jesus' name. Longevity and good health. Anambra is on the rise. And with nna anyị ụkwụ and Nnewi will continue to be on the rise. Nnewi abịakwa mbụ n'ọzọ. Ọmọdé ife na-eme na Nnewi. Ọdụ mma. Nnewi ọdụkwa mma. Ọdụkwa mma ya. Ọbịa ka ọ bido ka a na-eme ọ. Akpebe ọdị aka na-ekwebe isi ọnụ ọ. Aka na-ekwebe isi ọnụ. Akara na-esi. Moi na-esi. Thank you very much and God bless you. A happy new year ahead. Very, very